Ademma Igbo Chineke Kalamacho ezimwa pụrụ iche Igbo disawejim na kaneba ahi na ugbu a na ị na-enweta onwe gị. A very quick one na ya chiba n'ọzọ nke taa. Unu hụrụ the trending video of a Yoruba police officer na Ondo onye threatening ga a motorist. One guy okushiri na ya papers na particulars na-eme nke ọzọ, you know. Ka ha na-enwe ụmụ onye nke akwu onye nke ekwu onye nke ekwu onye nke ekwu ọsịa na ọ bụrụ na ọ bụ onye Igbo na ọ kara ikuchie, na ọ bụrụ na ọ bụ onye Igbo na ọ kara ikuchie n'ihe a ha na-akọ ebe a bụrụ dị ya, na ọ bụrụ na ọ bụ onye Igbo ọ kara ịpịachie. Ama m na anyị nụrụ ya, ama m na anyị hụrụ ya. O nwere ihe m na-agwa ụmụnne anyị ndị Igbo, ọ unu na-eme onwe unu, ụfọdụ n'ime unu na-eme onwe unu. Oge erugo ma ọ bụrụ na ị maghị na onwe ha agbụrụ ọzọ n'obodo a bụ Nigeria laikiri gị dịka onye Igbo. Ka m kwuo ya ọzọ, oge eruola ma ọ bụrụ na ị maghị na onwe ha agbụrụ ọzọ nọ n'obodo a kpọrọ Nigeria hụrụ gị n'anya n'ihi na ị bụ onye Igbo. Ọ bụrụ na ị maghị mara ya taa na akpọrọ gị ụgwụ. Ọ bụrụ na ị maghị mara ya taa na onweghị agbụrụ hụrụ gị n'anya n'ihi na ị bụ onye Igbo. Ịma ndị dị ka anyị na-ekwuye na-agwa ụmụnne anyị, na-emepe ụmụnne anyị anya ka anya saa ụmụnne anyị bụ ndị Igbo, na onweghị ndị pụrụ anyị n'anya, onweghị ndị laikilai n'obodo a bụ Nigeria. Anyị na-ekwu okwu ụfọdụ ha sị na okwu mkpọrọmasị ma ọ na a na-ekwu okwu nkewa. Ihe anyị na-ekwu bụ ihe anyị ji anya anyị fụ, nke anyị ji ntị anyị nụ. Ọhịa anyị na-ekwu okwu ya. Ọhịa o ji dị mkpa na gị onye agbụrụ ọzọ na-eji arụ ọrụ ọjọbọ nye nwanne gị, ị kwesịrị ịkpachapụ anya, chigharịa ma chegharịa ma laghachikwute ụmụnne gị ndị Igbo. Gị onye ndị ugwu na-eji arụ ọrụ ọjọbọ, gị onye ndị ofe mmanụ na-eji arụ ọrụ ọjọbọ, gị onye agbụrụ ọzọ enwere n'obodo a bụ Nigeria na-eji arụ ọrụ ọjọbọ. Oge erugo mgbe ị kwesịrị chegharịa ma laghachikwute ụmụnne gị ndị Igbo. Ihe ha ga-eji gị rụọ bụ ọrụ ọjọbọ, ha jicha gị rụọ ọrụ ọjọbọ, ha eme gịnị? Ha kwasa gị n'akụkụ. Ihe m na-agwakwa gị bụ eziokwu. Agbụrụ ọzọ jicha gị rụọ ọrụ ọjọbọ megide ụmụnne gị, ha ya akụsa gị n'akụkụ. Ha ya akụsa gị n'akụkụ. O nweghị uru ịbara agbụrụ ọzọ n'obodo a bụ Nigeria na-abụghị ka ejiri gị rụọ ọrụ ọjọbọ megide ụmụnne gị, maka na ha bịara achọpụta na the only tribe, naanị agbụrụ enwere ike iji rụọ ọrụ ọjọbọ megide onwe ha bụ ndị Igbo. Ọhịa ha chọpụtara. Efe gị akwụkwọ dọla n'ihu, fee gị akwụkwọ naira n'ihu, ichefuo na ị bụ onye Igbo, chefuo ịdị mma gị na ụmụnne gị, chefuo na onweghị ihe karịrị nwanne na nwanne, chefuo na ọbara shiri ike. Gịnị gbasara onye Igbo na akwụkwọ particulars dọkụmentị onye Yoruba police officer anụnwa na-echeki na onye ọzọ? Gịnị gbasara kedu ihe mere onye Igbo ji gbata ya n'isi? Ke ihe mere onye Igbo ịbụ onye Igbo ji gbata ya n'isi? Maka na ọ nọ n'ime mkpụrụ obi ha, na ntọala mkpụrụ obi ndị na-abụghị ndị Igbo. Enweta gị n'ụdịrị ọnọdụ ahụ, akụja gị. Ihe m na-agwa gị bụ eziokwu. Ị bụrụ onye Igbo, mara na akpọrọ gị ụgwụ n'obodo a, mara na akpọrọ gị asị n'obodo a. O nweghịkwa onye hụrụ unu n'anya, ka m kwukwe ihe na onwe ha agbụrụ ọzọ hụrụ ndị Igbo n'anya n'obodo a. Onwe ha agbụrụ ọzọ hụrụ ndị Igbo n'anya. Ịma a na-ekwu ihe ma nghọta, maka na o nwere nwanchọnchọ ihe a na-enye gị, o nwere nwanchọnchọ dọla a na-enye gị, nwanchọnchọ naira a na-enye gị, ejiri gị na-arụ ọrụ ọjọbọ megide ụmụnne gị bụ ndị Igbo. Kedu mgbe anyị amata ihe? Anyị nwa ka alụsoro agha Nigerian war. Anyị nwa bụ ndị Igbo ka alụsoro ihe. Mgbe e gburu ndị egburu na mgbago ugwu, ọ bụrụ na onye ndị ofe mmanụ na ndị ugwu nwee nsogbu, ndị a ga-ebu bụ ndị Igbo. Ndị ugwu na ndị ugwu ibe ha nwee nsogbu, ndị a ga-egbu bụ ndị Igbo.
asịrị enwere katakata ebe a nwee katakata ebe ọzọ, ndị a ga-focus, ndị a ga-akụri, ndị a ga-apịja, ndị a ga-anyagbu ndị Igbo. Ọ bụrụ na ị mara ihe mara ya taa, maka na ebere m na-emeri gị. Onye rụrụ ọrụ ọjọọ megide ụmụnne ya n'oge ikpeazụ, ị ga-ebe anya gị. N'oge ikpeazụ ị ga-akwa mmakwara. Ada ejeri ya n'igwe nata, nke a na-ejeri ọkụ mmụọ anata. Ọ ya eme gị n'anya efu. Nene onye Yoruba, onye police for that matter, na ọ bụrụ na ọ bụ onye Igbo na ọ ya akụchie. Kedu gbasara ịbụ onye Igbo na ọrụ ị na-alụ na onye ijidelu na road? Kedu ihe gbasara onye Igbo? Gịnị ka onye Igbo si bata ebe a? Ọ iji gwa gị ndị Igbo na ọ kụchirila. Oh yes, ọ iji gwa gị ndị Igbo ole ọ kụchirila, maka na ha bụ ndị Igbo. Ọ bụrụ na ha dala iwu, kama na ọ maka na ha bụ ndị Igbo. Ọtụtụ ihe na-eme n'obodo abụ Naijiria abụrụ na ndị Igbo na-adị iwu, kama na ọ na ndị Igbo bụ ndị Igbo. O nwere ihe mere n'Owerri ebe a 2021 na Timber Market ebe Naze, mgbe that insecurity kara ebido, enweghị nchekwa kara ebido n'Imo steeti ọfụrụ. A na-enwe extrajudicial killing n'Imo steeti. Ndị gbaga ihe ahụ n'Imo steeti abụrụ ndị Igbo. Check extrajudicial killing emere n'Imo steeti 2021, 2022, 2023, 2024. Check ndị gbagburu ndị Imo. Gaa ha gburugburu, nyocha ha enyocha. Ha bụrụ ndị Igbo, ha bụrụ ndị agha ndị Igbo, ha bụrụ ndị polisi ndị Igbo. Ọ ndị esi kpọta. Iji gwa gị na afụrọ gị n'anya mgbe ọbụla e nyere any slightest opportunity ka a bịa n'ala Igbo, bịa mee python dance, bịa mee this dance, bịa mee this operation. Ha na-abịa na unu committed crime. Ha na-agba gị na committed crime, kama ha na-agba gị na ịbụ onye Igbo. Ugboro ole ka ihe ga-eme ndị Igbo anyị amata ihe? Ugboro ole ka ihe ga-eme anyị bụ ndị Igbo anyị amata ihe? Ihe a nọ na-ekwu na that Timber Market Naze, one woman nọ na-eshi nri. The video nọ na my former page, ndị ara disable. Nwaanyị nọ na-eshi nri, lekwe ha, ndị Yoruba, ndị Hausa, ndị police. Wo, ndị Hausa agba ebe everywhere. Ndị nọ na-eri nri na restaurant that woman n'ime ahịa dị ya. Ozugbo ha batara ofu onye asọ Yoruba, ha si ya pụọ. Onye nke ọzọ bụrụ onye Igbo, aṅụrụ ya, kụrụ ya. Ha na-egbukwe gị na imeli ihe, kama ha na-egbu gị na ịbụ onye Igbo. Ha na-anwụchikwe gị, tụọ gị nga, detain oge na ị commit crime, kama na ọ bụ kọsụ na ịbụ onye Igbo. Ị bụrụ nwa afọ Igbo na-ege m ntị, oge erugo mgbe ị ga-emepe anya. Mana na asịgodo iri na gị na onye agbụrụ ọzọ na-eme enyi, oru ha na nke gbuo kugbuo, ọ gị ka ọ ya target. Ọ bụrụ na ị mere ihe o, kama na ọ na ịbụ onye Igbo. Onye nwere ntị ya nụrụ. Onye nwere ntị ya nụrụ. Ekwuchakwa m.